ana m asị dolodo nke ọbụla onye chi biko ka ọ zere n'ụbọchị nke tata ka m ga-ewetara gị akụkọ nke si Anambra steeti wee bịa ebe nwanne anyị nwoke na-agwa anyị okwu maka ihe ọfụ maka akwa mmiri nke Niger. Chetakwa na ga-akọrọ gị tata bụ Chidi Ikenna Amobi. Akụkọ ị ga-anụta ga-esi Igbowood TV. Chetakwa na Igbowood TV bụ ngalaba pụtara ihe, onyonyo pụtara ihe ịkwalite asụsụ Igbo, omenala Igbo, nke anyị ji wee dị ebube, nke anyị ji wee kacha, nke anyị ji wee dị egwu, ka anyị na-agba mbọ ka anyị wetara mbọ ụwa dum na nke nwa bụ nke anyị. Wee na-asị gị dododo sọskraịbụ na Igbowood TV ka iwe na-enweta ihe ọbụla anyị na-epụtara gị na Igbowood TV na asụsụ nke anyị. Akụkọ ị ga-anụ tata bụ akụkọ ga-esi Anambra steeti wee bịa ebe nwanne anyị nwoke akpọrọ Yul Edochie, onye na-eme ejije mba ụwa dum maara maka ya. Akụkọ ọ na-ekwu ka o si wee gafee na okporo akwa mmiri nke Niger na ife ọfụ n'enu ya. Ọ na-eti mkpu n'oke onu ma na-ayọ na-asị biko dododo ndị ọdịnaka, ndị ọnụ na-eru n'okwu, ndị gọọmenti, ndị ọchịchị Anambra steeti nakwa ndị Delta steeti, ndị ọbụla ma ndị uwe ojii, ndị ọbụla na-afụ ka ihe a na-eme n'obodo ga-adị mma, ka ọ na-ekwu ka amara ihe a ga-eme maka akwa mmiri okporo nke Niger. N'ọda mgbe ọ na-agafe n'enu ya nọ na-ada kwata ka asị na ọ ga-ada nkịta nke echi. O wee kwụsị wee sị mba na ihe nwa bụkwa ihe ọ ga-eme ka mba ụwa dum wee mara na ihe dị otu a dị. O wee na-ayọ onye ọbụla biko dododo unu ekwesịna ka unu na-akwụba ụgbọala n'elu ya bụ akwa mmiri, maka ọ dị ka ọ na-akwado ịda ada, ọ dị ka ọ na-akwado ịda ada. Ọ gakwa na-ayọ ndị gọọmenti etiti nakwa nke Delta steeti na Anambra steeti ka ha dododo mara ihe a ga-eme ka akwụọ ọnya bụ mmiri na ọgbụgbọ na tupu ọ gafee ikpere ụkwụ. Nke a ka ọ na-ayọsi ike. Ọ gakwa n'iru mgbe ọ na-asị ka amara ife a ga-eme, ka ọ na-asị ọ bụ na a ga-agwanwu ndị na-arụ okporo akwa mmiri nke ọfụ nke abụọ nke a na-arụ na mmiri Niger, ka ọ na-asị na ọ bụ na ha ga-abịanwu bịa dozigodu nke nwa, kpatụgodi ya aka, metụgodi ya ntakịrị ihe, gbanye aka, kpatụ ya aka, na ọ dị ka na-asị nọ na-akwado ịda, ka o jidesigodi ya ike tupu nke ọzọ ewee dịcha mma. Ọ ga n'iru na-asị na ọ bụ na a ga-agwanwu ndị uwe ojii, ndị na-afụ maka ndị moto nke akpọ road safety, nakwa ndị ụmụ okorobịa, ndị na-anata ndị mmadụ ego, ndị na-anata ndị ụgbọala ego, na-anọgacha n'elu ya bụ akwa mmiri Niger, ka ọ na-asị na ọ bụ na a ga-agwafa ka ha pụtagodo ebe a, ka ha gbago na mgbagote otu a ma ọ na mgbadata otu a, maka na ebe a ha na-anọ na-eme na ụgbọala na-abịa akwụcha na ogologo n'elu ya bụ akwa mmiri wee gbadazia na ọ na-aga Asaba toll gate. Na ya bụ ife adịrọ mma, na ọ na-eme na ya bụ akwa mmiri na-ebuzi ibu, o bulu ibu na ọbịa mee o ji atụgharịgharị ma mmadụ na-agbafe n'elu ya, o medaa ma tigbuo mmadụ ofu ụbọchị. O wee na-asị biko dịka o kwu na ihe onyonyo nke anyị ga-egosi gị taa, ọ so na asụsụ bekee, ka anyị ga-egosi gị ka o si wee kwu ya nakwa ka ya bụ ife si wee dị. Ka iligodi ya. Good morning, everyone. Hope you guys are all doing good. All right, just a situation report from my side. The Niger Bridge is shaking seriously. Okay, the Onitsha Asaba bridge, it is shaking seriously. I'm just coming from there. There was some traffic on the bridge, and it was shaking seriously as if it's going to detach into two different parts. Okay, so please, the federal government, you really need to look into this. Maintain this bridge. Bikon. It's not when the bridge collapses now we begin to blame our village people. Okay, the people who are working on the second Niger bridge, if you can also maintain this one, it will be good. It is shaking seriously. It was terrible when I was on the bridge. Okay, I also think something can be done meanwhile while waiting for this work to be done. The forcemen, first of all, Anambra State government, Delta State government, please look into this. The forcemen who are always on that bridge, the forcemen, the road safety, the boys who collect money from trucks and all that, please, I think you need to clear them so that there can be smooth flow of cars on that bridge. Okay, so there won't be cars clustering on top of the bridge, because anytime that happens, you notice the bridge is shaking seriously.
please, it's urgent. It's urgent, okay? God help us all. Dịka ịpụtagoro ka anyị na-agwa gị dododo gbaa mbọ sọskraịba na Igbowood TV, marakwa na Igbowood TV bụ nke anyị, ọ bụ nke anyị na gị, ọ bụ nke gị, ọ bụ nke anyị, ọ bụsọ anyị nwa nwe ya, ọ bụ anyị na gị nwe ya. Gbaa mbọ gwa ndị mmadụ maka Igbowood TV, sọskraịba na Igbowood TV. Ebe ị na-ekiri ha, ị na n'okpuru ị ga-afụ ebe sọskraịb nke na-acha mmemme, pịa anya aka ife ọbụla anyị tinye ị ga na-enweta. Ọ bụ na ịpịcha anya aka ị na-akụkụ ị ga-afụ ngị esere mgbịrịmgba, pịa mgbịrịmgba aka ife ọbụla anyị tinye ị ga na-enweta ya. Nke a bụ nke anyị na-eme nke a maka anyị nwa, nwere onye anyị na ya na-azọ ya azọ. Nke a bụ nke gị, ọ bụ nke m nwa. Biko gbaa mbọ sọskraịba na Igbowood TV ka ị wee na-enweta ife anyị na-egosipụtara gị na ya bụ ihe onyonyo Igbowood TV. Chetakwa na onye kọrọ gị akụkọ bụ Chidi Ikenna Amobi. Wee sị gị dododo ka ọ pụrụ gbalụ nwunye di m. Daalụ ma daalụ nne. Larụ jụụ. Ndewo.